Hello, beautiful people, and welcome to our channel. Thank you very much for your love and support. I really do appreciate. If today is the first time you are coming across this channel or you are seeing my face for the first time, I am AGATHA Progress and I come across your way every blessed day. Remember, in this channel we react to all videos, and in this channel as well, our opinion is highly needed. So just grab your popcorn and carry your share. Let's dive into the wonderful update of the day. Ogini mere iji gaa ụlọikpe wulusi ka ọkaikpe nye gị ikike ka iji fụ Nnamdi Kanu? Okay, ịma na mgbe mbụ anyị na-eme ife ndị mmadụ adafụ. Echere nnọọ na nchọ ime ife na mmemme ka ụwa niile mmalụ. Mana ndị be anyị oge ụfọdụ fada aghọta ka isi alụ ọrụ. Since eji kpọta Nnamdi Kanu n'ụlọ ndị DSS, ndị bụ ndị Anambra South, ndị bụ ụfọdụ ndị na-esoye bụ ndị nke nnọ ndị tụelu m kpọjelu m ụlọ nke sineti abịa na gwa m na mmega tinye aka n'ife dị na ya. Achọrọ ngawa na-etinye ọnụ ịgaje na nke ndị ajie a na-akpọ ndị DSS. Nke mbụ na njelụfụ ọgafa niile mfụcha ọgafa niile ọsị m nọ ndị ụlọikpe ga-enye m akwụkwọ nọ ndị ụlọikpe kpọtara ebe afọ nọ ndị ụlọikpe ji aka akwụkwọ ndị ji ike ha ji wee jide ebe afọ. Mechakwa jekwafu onye isi ọzọkwa ọsị m ga-akpọ director of operation ọsị m nọ ebe a n'ife aka m emedobe. So ejego m ugboro na-abụ ijefu ya, and oge njelu agwara m mmadụ mana mụ nwa mana m na-eme ka o wee dị mma maka ana Igbo, dị mma maka ụmụnne m, dị mma maka ndị mere m wụrụ sinetọ, ndị tụrụ m akwụkwọ. Oge njechaziri ife a, ọ bụrụ na ụzọ agara ka m fụ ya ka mmalụ ka m mesinyere aka, ma ọ na-adị mma mmadụ chọrọ inyere mmadụ aka ọmalife ka ọmalụ osi na ọnụ onye afọ malụ ebe mmiri si wee baa opi ụgbọgọrọ. Wee jefuzie ndị ikpe bụ ndị na-ekpelu nyanwawo Nnamdi Kanu ikpe, wee sị ya na m chọrọ ijefu ya na mejego ugboro na-abụ. Emechaziri ndị ikpe ndụ na si wee gwa na m bịara, o wee gwafa ha chọrọ m Ogene Kanu, wee sị na m chọrọ ka m bịafu ya, wee sị ha delu m akwụkwọ ka nwa wee jefu ya ka nje ka mmalụ ka anyị ga-esi wee nyere aka. Ndị akpọkwakwana m ndị otu m ndị oyi m ka mmalụ ka a ga-esi mere aka, maka na ibe afọ ebe isi abụrụ m mmadụ na-abịa ekwu okwu na nchọrọ ikwu okwu na na-ekwu okwu. Ịbịa na sineti anyị ji ikwu okwu, sineti anyị ga-agwa gị na okwu ọbụla dị n'ụlọ ikpe anyị ewo sineti ya dị etinye ọnụ na ya. So onwere ife sineti ga-emelu m meje na sineti flọ na ebe a na-akpọ sineti kwụrụ ọtọ na-ekwu okwu. M na-ekwu nke ahụ ịma na ọka ndị mmadụ na-akụrụ m aka bara uru, maka na ije ha na were ikpe ya ife onye isi anyị ga-ajụgo ikpe a ife ikwuru kịta ka sineti tinye ọnụ na ya ọdụrụ na ikpe. Ọ bụ na ọdụmaka na enwere executive arm, nwee judicial arm, nwee legislative arm, enwere nkewa ịtọ na gọọmenti. Anyị nwawu ndị na-eme ụlọ iwu. So maka nye nwa ka anyị nji wee sị mba na ọ bụrụ ife mmekwu na sineti ka njebe jee na ebe afọ. So njebezie n'ụlọ ikpe, ruo n'ụlọ ikpe weta akwụkwọ wee sị ka ntinye aka n'akwụkwọ ka ngafe ya nje na mbọsị nke 15th mbọsị ikpe a ka m kwesịrị ijefu ya. Ka njezie nyafụ ụzọ agara emechisi ebe niile, maka nchọrọ ka nje ka m gwa nwaanyị onye isi ụlọ ikpe na mụ nwere akwụkwọ otu a, na mụ bụ sinetọ nke Naijiria, na m nwere akwụkwọ otu a mejego n'ebe asịsị nọ na nke ka mmazie nọ n'ọya enye m akwụkwọ ike, ọ nọghị enye m ohere ka m jefu ya. Onye kpata njụ ego ekwerozi enyerezi m ohere ka nje nya ha ekwenyerezi m ohere
mbụ ndị gọọmenti maka ndị eke na ndị DSS jụrụ ejelu m pụta na junction nke Transcorp amechie nje na junction nke nkwa junction ọzọ njelu na-emechie nga nke afọ nga gidozie pụtazie na nke esi anakpu junction esi anakpuzi n'ụlọ ikpe na Borno House Road emechikwue njekwa kọwalụ ndị DSS ndị niile kpechicha ha fụ ha wasị mba mbịa abalị n'elekere nke abụọ na ife niile na estepụrụ down ife niile tiri elekere nke abụọ so nọrụzie ncheluzie elekere abụọ luo njezie fụkwuzie ụmụnne anyị ndị mba anyị gasị bịalụ n'ebe afọ fụkwuo ndị ọkaikpe fụkwuo nke onye ọcha amakwụ na onye ọcha soro okwu na anakpụrụ onye ọcha kwụsị si n'obodo iwu bịa bara so otu aka osi mee. Ọzọ bụ na ịma ụnyaahụ ofu ihe ejitere na ụlọ egwu ụnyaahụ bụ na ọkaikpe Binta Nyako si na site ugbu a gawazia na onye ọbụla chọrọ ijefu Nnamdi Kanu nweziri ohere ịfụ ya mana ndị ahụ ga-eje n'aka ndị ọkaiwu ya olu nata akwụkwọ tupu ha gawa. Ị na-emezi ka gị na ị ga-agazi ka gị na ndị ọkaiwu Nnamdi Kanu kpaa ka ha nyezie gị ohere ịgajefu ya ugbu a? Akwụkwọ m ka dị na nke nyanwa maka mụ nwe kwetara mara m na ife afọ ga-abụ eziokwu ma ọ bụrụ na eziokwu ọ ka nụ m mmanụ ọ bụrụ na eziokwu ka mma mụ na ha afụ mụ na ha ga-afụ kparịkọta ka mụ na ha enye m akwụkwọ nke mmeji wee je ka mụ na-efu maka na ndị ọkaiwu ha ọkachasị Aloy ji maka ọ gwara anyị na onye ọbụla onye ọsọkwa ya bụrụ chọrọ ife Nnamdi Kanu nweziri ohere ugbu a na ihe dị na ya bụ na ha ga-abịakwute ha nwee denye afọ onye anwa na akwụkwọ tupu onye anwa agawa. amabụrụ m nke amabụrụ m ọ bụrụ na ife ọgbara mụ na ya kpabụrụ nke ife oge ngalụ nyaahụ ije kọwalụ ndị mmadụ ka esi wee jụ na mụ nwa sinetọ ha ejefu ya ịnụ ka gwakwa ndị Naijiria ka ndị Naijiria ma na ụdị ife adọrọ mma na ọdọrọ mma n'obodo anyị. Ịma onwe ịma maka ụmụ ebubo awụkwasara Nnamdi Kanu na isi ihe m ji ajụ ya bụ gọọmenti Naijiria pụtara kwuo si na o nwere onye omeiwu aka ya dị na ịkwanyelu Nnamdi Kanu aka na ukwu. Ụjọ anaghị atụ gị na enwere ike atụba gị aka sị na ọ ga-abụ gị nwa bụ onye nwa na-ekwu okwu ya? Ndị ọcha si na clear conscience fears no accusation. Mụ nwa bụ Ifeanyi Ubah enwere n'ụbọchị mụ nwa bụ Ifeanyi na-akpa nkata ọbụla na-eme ife ọbụla ga-emebisi iwu nke obodo anyị ma nke ga-akwatu gọọmenti anyị. Ife na-ekwu okwu ya bụ na nwanne anyị nwoke bụ Nnamdi Kanu na anyị chọrọ ka anyị malụ ife ya na ije jelu o ji wee bịa na Naịjirịa na anyị malụchakwa ya na anyị nwe achọ political solution iji wee gwa ndị Nigerian gọọmenti si hapịa na be anyị na otu esi anọ sit at home otu esi emegharị ụfọdụ ife gasị daba anyị na be anyị na-agbaghara aghara maka ọnọdụ nya nwanne anyị nwoke nọ ọ na ha fụrụ ndị be anyị n'anya ha mee ka anyị chọọ otu anyị ga-esi wee kparịkọta nkata a ga-eji wee hapịa. Mụ nwa adakwa atụ egwu maka na abịara m n'ụwa Chineke mere m ife m atụwa ha ya n'ụwa mechaa m ya na ebe a nọ taa ọ na-amara Chineke ka m ji wee nọrọ ya onye kpatara m ji wee nọrọ ebe a wee sị na mma nọ ebe afọ na mama nje ebe ọzọ na mma nọ ebe ahụ nwere ife ọzọ m na-achọ na mma nọ ebe a na-achọ ya maka na fụchara m ndị ọzọ fụ na o nwere isi nya wụ na o nwere mgbe ndị mmadụ na-edegasị ụfọdụ ife adịrọ mma na-akparịgasị m na-akọ ife enweghị isi n'ọdụ ụfọdụ mechakwu nwekwu ụfọdụ ndị politiks ụfọdụ politicians ndị opposition nwere ike iji na jegwa mmadụ dee ife dị otu a dị ife o nwechaka ndị si na m uwe ejenti federal gọọmenti na m na-achọ ije ka nje gbuo Nnamdi Kanu mana ọ dịzi mma ka ndị gọọmenti ahụ nwe ejenti fa esiokwe ka mfụ Nnamdi Kanu so ndị a na-edozi ife a mma ajụzi ha kwuzie ha kọwazienu maka ha si bụ na m uwe ejenti gọọmenti o nweburu mgbe mgbasị na ọmụ bụ onye jelu risefụ so ịma na ụdị ife afọ weluguti n'ebe nnọ weluguti nọ ebe ọ bụla ngụgba bụ Ifeanyi inwe ike ihe ga-ezi ife ntị mana mmadụ ga-eme nke o ji bụrụ mmadụ and onye ọbụla na-atụ Chukwu egwu ya eme ife o ji wee wụrụ ezigbo mmadụ ọha maka ife mmadụ kwuru ka ị ga-eji wee na-eme ife n'ihi eme ife gụ na mkpụrụ obi gị kwekọtalụ dị mma ị ga-eme ọgwa mmanya kpatalụ a na-ekwu okwu maka ụmụ ife ahụ ife oge ma anọghị na politiks mfe ụfọdụ politicians ha mee otu a mee otu a ada m eme politiks ka akọrọ m aka ada m eme politiks ka m na-ekwu okwu ya ikwucha okwu o nwere substance
ndị Igbo be anyị nyere anya chọọ onye na-akpọ talk and do performer, ọ bụrụ onye ya wapụta echi ọ na-akọ akụkọ a na-akụrụ ya aka mana o nwere ife ọ na-emetani mbọsị eji ama nwoke olu ebe eji ama nwoke amalụ nwoke ọpụta n'ọgbọ oge a na-eme EndSARS na Naịjirịa niile o nwere ofu mkpụrụ politishan pụtara wepụtara ihu ya maka politishan niile na-atụ egwu sọsọ mụnwa na Naịjirịa niile pụtara fụ ụmụ Igbo ụmụ ya otu anyị mụ na fa wele kpara ha kele ife ọbụkele anyị nchagagido dabụrụ ụlọ akwụkwọ a na-akpọ Nnewi High School nsị ha biko ha chere mmadụ puku isii 6,000 nsị ha biko over 6,000 people nsị ha biko ha naba na ọ ga-adịcha mma na ọ ga-adị mma ha wee fe anyị na ha achọ Chineke meela anyị ebere abịa na Anambra steeti onye anyị ezigbo mmadụ onye anyị mmadụ dịka Ifeanyi Ubah anyị ewere ya wee dozie obodo anyị. mana eme na-ekwu na dịka otu isi pụta na EndSARS na ọsọsọ gị nwa bụ onye ndọrọndọrọ pụtalụ soro ndị na-eme EndSARS wee mekwe ka ha kwụsị ugbu a ị na-agakwa n'ụlọ ikpe na-agakwa ekwu maka Nnamdi Kanu sọ gị nwa bụ onye anyị fugo dịka n'ụlọ ikpe onye anwa ọsọ gị nwa bụ onye ndọrọndọrọ kachasị ndị so azọ ọkwa gọvanọ Anambra pụtalụ n'ụlọ ikpe pụtakwa kwuo okwu ụmụ ụfọdụ na-ekwu na ihe mere iji eme ihe a bụ maka ndọrọndọrọ anyị nọ n'ime ya ị na-eme ka ndị mmadụ fụ gị n'anya ka ha welu gị na ịbụ onye a ga-atụkwasị uche nke ha nwee eziokwu. Ị ga-ajụrụ m n'ọnya ka mmele otu a ka m si wee mee wee wuru sinetọ. Ị ga-ajụrụ m n'otu a ka m si mee wee wuru sinetọ. Oge m na-enye ndị mmadụ kerozin aha m azọ politiks. Oge a na-egbusi ndị Igbo na Bauchi oge mere election 2011 ka 2010 mgbe kwụọ ụgwọ ụgbọala na-abụ ndị Dana Airline wee bukọta youth corps ndị Igbo bunata ha na Lagos ekwuru n'otu a oge agbachiri afịa Ladikpọ nga je mgbapụ ya ekwuru otu a oge nje kpọnata ndị Igbo na China nọ na nga abụrụ m politishan ekwuru oge dọlas na-alị ndị afịa na-enwe nsogbu mpụta na redio abụrụ m sinetọ nkwu okwu dọlas n'elu datuo oge a na-achụ ndị afịa bala okwu nje ebe ahụ kwuo okwu oge ndị Alaba na-enwe problem ndị afịa Alaba nje tinye ọnụ na je na balogwu abụpụta nye ha ọkụ nye ha moto na-agbanye mmiri bụ ndị Alaba moto ọfụ jee na Ladikpọ kwụ ụgwọ kpụchasịa gota mee ife niile mechi ife niile gọọmenti si ha mee mmụpụrụ ụgwọ akamazọ so ife a bụ ife nhụmama ife na-eme oge mkpọ mmadụ 60 something je World Cup abụ politician mgbe njelu na over 8 something youth ma China ma London ma ife na-emegasị fọ ndị be anyị ọ politiks ka nji mee abụ politician wee pụta na Nigeria wee kwuo na mma ife na-eme dọla na ọ na-eme ife ndị a na-emegasị dọla ka dọla na-alị na mma kpọ ha afa abụ politician mana ekwuru m ya dọla lituo so kego ejiwu maka Nnamdi Kanu ka mmeji chọ ka m nwee vootu ka nkọlụ maka Anambra election a mgbe mmelu 21 local government election njelu 21 local government n'abalị iri onwere politician njeli mgbe njelu Amerịka jee fụ ndị be anyị n'obodo Iwo ejelu New Jersey ejelu Maryland ejelu New York ejelu m California Los Angeles ejelu m Atlanta ejelu m Houston ọkwa ndị be anyị bi n'obodo niile mgbe njelu Lagos onwere onye jelu Lagos mgbe eje Lagos ka nsi je Lagos buru moto m jee Lagos jee ka mee kampen ife niile a nwere ebe a sị na ife nwoke mere nwoke ibe ya na-ejideli ya ịghọtara ife nna ha ekwu ahụ maka Nnamdi Kanu na mụnwa oge njelu na DSS were ịbụọ ka njefu ya onwe onye ngwalụ ekwuko nya mana ozi na mpụtasị je sụọ affidavit nwụọ iyi dee na mabego jewofu onye isi ndị DSS anya sị na mejeboro ebe afọ director of operation anya sị na mụ na ya fụbụrụ mana enwere agwara nye mmadụ ọ bụrụ na m jere mgbe afọ asị ka mụ na Nnamdi Kanu fụ ọ bụ njicha anata m ama m ka ana m enye aka na amaka ya esi wenye ọ bụrụ ofu onye ya asị na nlekọta mmamịrị ọgba ụfụfụ mana mụ na-emego nke mmemme na nzuzo fekwere ka njefu ya mwepụtazie n'ife ka m gwagwa ụwa niile ka m si wee je so ọ bụ na njele mgbe afọ oge afọ m na-eje na DSS ka njefu ya mmanụ nna ke m na-eje
mmadụ amara ọnụ na na-eme so ndị mmadụ nwere ike ịpụta echi na-asị na ndị politishan nwere ife anyị na-eme na Ifeanyi Ubah nwere mgbe afọ m na-eje na nzuzo ka njefu ya ọkwapụtago ife ọkwepụgo ekịta onwego ebe akpụrụ m sị na-asị ka m na-asị ịgatago ife na-ekwu so ndị mmadụ na-ekwu ụfọdụ okwu fada atọ okwu ha ọnụ afụgo m ebe mmadụ desi na m na-eje ka nje tirie poison nọ mụwa ejenti federal gọọmenti the same ejenti federal gọọmenti ahụ nwe ejenti fekwerekwa ka njefu nna dị ka ezi ife anyị esi n'otu a so ịfụ na ịmali ị na-eme ọfụma sọchukwu ga-akwụghị ụgwọ sọchukwu nọ n'eluigwe ga-akwụghị ụgwọ ọ bụrụ mmadụ onwere nke a na-eme maka politiks maka mụnwa Chineke agọzigo m gọzie m ọfụma ha nwe mgbe gọvanọ Peter Obi si na Ifeanyi enidi ha Anambra na Anambra nidiri Ifeanyi ọ Peter Obi kwulie tepied ị na n'ife na-ekwu no ịma onye anwa o nwere mgbe ị pụtara ka ikwu okwu ịgwa ndị nọ ebe anwa okwu ụfọdụ n'ime ha wee na-asị no election na Anambra no election na Anambra wee dị ka ikwu okwu wee na-ajụ n'ọnọdụ a kedu ihe iche ga-eme n'ụbọchị anwa ga-eme election na Anambra ndị a na-ekwu na election na Anambra ị ga-enidikwa ka ije mara ụfọdụ n'ime ha bụ ndị Anambra ụfọdụ na-ekwu na election na Anambra ịnidikwa ka ịmara na ha ngwe vota kaadị no election wụ civic responsibility onye ọbụla bụ onye luo n'ahụ 18 ga-eme ka ị wee tụọ ilu onye ga-enyere gị aka na ndụgụ n'ahụ ịnọ ma ahụ 8 na-abịanụ onye ọbụla na-asị no election ọ nidiri ka ọ jụọ onwe ya ajụjụ ị na ife na-ekwu maka na ife niile ọ bụrụ na ịpụta kịta sị na ihe elizi na ịchọrọ Naijiria mana ị na-eri ego Naijiria ị na-eri naira isi na nke a no election ụfọdụ n'ime ife afa ndị do misguided so ọ ka mma na mmadụ mma na mbọsị imekọtasị no election a ndị anyị na-achụ ndị anyị na-asị na anyị achọghọ ka ha esi wakpotobe anyị ụdị ife anyị na-eme anyị mgbeazị ụfọdụ ndị a na-ekwu na election a ihe afụzifa ị na ife na-ekwu so ọ ka mma na mmadụ mma na abịa na Naijiria na anyị ka nwee constitution nwee civil responsibility ka anyị nọrụgodi ọ ka mma na ịnọ n'ime ebe a na-ekwu okwu ọjọọ maka gị na nne nọ n'ilo ọkwa eziokwu nọrụgodi n'ife a na-eme ka nsi wee kwu na ndị Naijiria ji ndị Igbo ụgwọ onye Igbo si na ndị Igbo achọghọ Naijiria ịma na ọfụọ ndị Igbo n'anya maka na anụchara agha nye anyị 20 pounds ọ bụrụ nya ka ndị Igbo nidiri ịnọ Naijiria na-eri uru Naijiria maka anyị tara afọ na Naijiria ọkwa eziokwu isi na ya chọzi ịma na ịhapụ enwe ike echi isi na ya chọzi ịhapụra River Niger ịchọ visi ihe eji nakpu Asaba ịhapụra River Niger ị ga bọda ọwụ bọda ka ị na-aga ebe enyi ya banye anyị maka na ndị Igbo wu igwe mmadụ ndị Igbo wu nnukwu mba ịgbasapụ ije kịta efu ndị Juu ije na Amerịka ha nwa na-achị ije na London ha nwa na-achị ijefu ndị India ije na London ha nwa juru n'ụlọọgwụ ịnakatasị na ndị India chọzi ka ha ncha na-abịa ha ebe ha gbara omirikiti n'ụwa niile ịghọtago so ideology change differs mana ọ gwara na-emegbu ndị Igbo ekwetara na na-emegbu ndị Igbo ekwetara na enidi ka etinye ọnụ n'ife gbasara ndị Igbo anọ isi kara aka ya ebu mba ahụ thank you nke ikpeazụ bụ achọrọ m ime olileanya gị na ntụliaka ndị ntorobịa fụrụ m n'anya hinne maka na mụnwa na-anụ ọgụ maka ndị ntorobịa anyị nwere ọrụ enyere mfe ọrụ ndị ntorobịa anyị adịghị eji obodo oyibo akpoje ha obodo oyibo ndị ntorobịa anyị ahụ agba bọọlụ enwere m futbọọlụ ka ọ bụ na-agba bọọlụ enwere m ife m na-emegasịrị fọ ndị ntorobịa hinne ha fụrụ m n'anya and mana m na-anụ ọgụ ha ka afa wee doka maka na mụnwa kpatara ego na ntorobịa anụrụ m nwaanyị mgbe ndụ ahọ ịbụọ na ọgụ ahụ na-abụ n'ofu 21 years anyị abụọ n'otu so and ama m ife Chineke mere mụ mgbe wuru na m wu mmadụ tekili decision that time ịnụ nwaanyị na-akpọ kwado onwe m dozie onwe m na-eme ife so ọmfụ ndị yut taa nọ na oge m na-eme ife siri ike gasị oge m na-amalite na ha dọrọ na ya dị na-aghasa ọ na-ewute m maka ndị Igbo ụmụazị yut ndị Igbo wu ndị ma ife
ndị mgbu ọgụgụ isi ndị chọrọ ịba mba ọbafabụrụ lazy youth ịghọtago ịfabụrụ lazy youth so ọgụ anyị na-anọghu maka fa maka youth ya enekwa nne na nna ya anya youth edozi obodo so onye kpatara ha ji wee fụ m n'anya nne. So anyị olileanya gị na ntuli aka na-abịa na Anambra? O nwere onye mụ na ya na-azọ ya azọ ka nke ọnụgụ ịbịa ka Chukwu si dobe ịgụọ gọvanọ na-achị ịpụ kịta na deputi ya onye ọzọ nwoke nọ na Anambra atụghị n'aka mmụọ ebe nye na deputi ya na-achị ịpụ ịmụ na Chukwu na-ekwu ka nna kpuo abịa na pati youth party young progressive nke na-eso nke ikpeazụ anyịnwa abịa na onye ji ọkwa ọchịchị na Anambra na-esota gọvanọ ọmụnwa so onye nụ gọvanọ pụ ọmụnwa nọchie mana abịa na afụ m n'anya onwere onye afụrụ n'anya onwere onye nọ na Anambra karịrị ka m onwere onye dobere ife ndobere na Anambra onwere nyere ọrụ na-enye na Anambra onwere onye ndị Anambra ma adreesị ya ma bee ma ga-etie onwere onye ka dozie obodo edo ka m si dozie obodo m. So, my wonderful family, that brings us to the end of this wonderful update. I don't really know what Ifeanyi Ubah is looking for, since he said it's not because of election that he wants to see Nnamdi Kanu. Then let him rest. For so long, His Excellency Nnamdi Kanu has been under the custody of the DSS / Nigeria government. Nobody has come out to say, oh, we want to see you, or they should release him, or that brush. But just some few days to the election, everybody now want to recognize Nnamdi Kanu. Everybody want to speak with him. Everybody now believe in him. Fam. If you are not doing this for politics' sake, there is a way you will go about it, not this way. So if you know that you are for the people, you are for the majority, then stand out and let the people know that you are for majority and that you believe in the struggle of Biafra and that you want to go. So all these ones you are here crying at the background will not help situation. Alright, my wonderful family, that brings us to the end of this wonderful update. Do well to share this video with your friends and family. I still remain your one and only Agatha Progress on YouTube and Agatha Progress on Facebook. Do well to support Biafra referendum. See you when I see you. For now, bye.